Igbo ekene m unu na-anọkwa ọfụma. Asị m ka m wepụtara unu ihe onyonyo anụwa maka na o tega aka ndị nọọsụ anụwa, ndị nọọsụ maọbụ ndị dọkịta mgbe ọbụla ịmụcha nwa akụkọ eju ha ọnụ. Agbalụgo m mmadụ one na one up to 3 people or even 4 people ka amụchalụ nwa. Ndị nke nwa ha nwụla asị ha na nwa ha nwụrụ anwụ, nwa ame ya ligidela arụ ruo mgbe ejele ịmụ ya amụpụta ya sị gị na nwa a nwụrụ anwụ. Maọbụ ndị nke asị ha o nwere onye nke nwa ya tụrụ na fuo afụrụ anya sị gị na ndị ochi brekiri n'ụlọ ọgwụ. Ama m onye nke jelu n'ụlọ ọgwụ mgbe ọ dị ime 7 months agwa ya na nwa ya bụ nwa nwoke, ọ mụọ ya ọ bụrụ nwa ọmụọ dị nwa ihe ọ fụrụ bụ nwa nwaanyị. Ihe anụnwa kịta anụnwa bụ nọọsụ kulu nwa amụpụtara kịta nwa amụpụtara kịta na ihe niile eji wee mụọ ihe niile so nwa pụta ka dị nwatakịrị na-arụ. Ọnya ka nọọsụ ku wee nọdụ n'ụzọ wee na-eche nwaanyị ọ chọrọ ilesi ya. Just see how wicked ndị mmadụ nwere ike ịdị. A young girl like this, inwe obi ime your fellow woman afụfụ nwaanyị ibe gị talụ for good 9 months baa na bata n'ụlọ ọgwụ unu wee chịa nwa chịchaa ya. Ndo ị ga-asị nwaanyị anụnwa bụ izulu nwa ya. Kwekenenụ m ụdị ka asị a ga-asịlị nwaanyị mụpụtalụ nwa kịta. Gwa m ụdị asị a ga-asịlị famili a ga-asị ya na nwa ya nwụrụ anwụ, ka ya sị ya na ọkwalụ nkufe, ka ya sị ya na o mere gịnị. You don't even care what they will use this child for. Ihe ma bụ na ị na-achọ ego. And to who all those that go buying children, amaghị m ihe unu na-eche. Amaghị m ihe unu na-eche. Onye na-amụghọ nwa, you go for proper adoption. Ịchọgodi nke amụpụtara kịta anụnwa, you can adopt it. You go for proper adoption. Kedu ihe mmadụ ga-eji were ego ijejije goro nwa dị illegal? Kedu ihe there I don't just understand. O rugo nnọọ mgbe ọ ga-abụ mmadụ jebe ịmụ nwa n'ụlọ ọgwụ ọkpọlụ die maọbụ kpọlụ nne. Somebody must be there with you in the labor room. Ọbụkwa nke ọ ga-abụti gị bịa ọkpụlụ na receptionist na-agbago na-agbatu. Ọ ya eso gị banye n'ime labor room ahụ. Ị nọla ebe a mụọ nwa, ọ bụrụ na di gị anọrọ n'ụlọ nwaanyị ime eluvi ọmụmụ nne ya, ọ bụrụ na di gị bụ onye na-eje njem, nne gị ga-anọ ya. Ọ ga-enwerịrị otu onye ga-eso gị banye n'ime labor room enwee mụọ onye bụ nwa. Maka akụkọ na-eju ndị dọkịta na ndị nọọsis ọnụ ma amụpụtacha nwa ọ dị too much. Nwaanyị na-amụ nwa ọ marọ nke na-aganụ. Ka m kwụsịgodu na ebe anụnwa fim nke ajọkakwa ngwakwanụ ka ọ dị. Ebe ị na-arụ ka ihe hospital ị na-arụ Mother of Mercy ka ị nọ wee kuru nwa ka ị nọ wee kuru nwa mụ kịta nwa mụ kịta ọga ndị asụ nwa ezu nwa achịlele ihe nwa achịlele o nwee right nwa nwee right ịpụ n'ụlọ ọgwụ ihe nwa achịlele nwa mụ kịta ihe nwa achịlele